Ndị ụlọ nzukọ omebe iwu MPs sitere na mba 15 dị na ECOWAS ka agwagolo ka ha tinye ike ọlụ ha dịka ndị omebe iwu n'ọlụ maka ikepụta iwu dị iche iche ndị nke ga-akwalite agamniru akụnụba nke obere mpaghara region a iji wee benata ịdị na-adabere na mba ndị ọzọ n'ihe metara akụnụba. Okwupụta okwu ụlọ nzukọ omebe iwu ECOWAS Dr. Sidi Tunis kpọrọ oku a na mmemme mmechi nke agba nke mbụ nke ọgbakọ semina ụlọ nzukọ afọ 2023 na isiokwu nke akpọrọ ịchịkọta ndonye ukwu n'ihe metara ego nke ECOWAS iji wee fụ na a ga-enwe otu mkpụrụ ego a ga-eji na-akwara ngwa ọlụ bụ nke were ọnọdụ na Guinea Bissau. Princess Ekwi Ajide wetakwara anyị akụkọ a n'uju. Dr. Tunis bụ osote nke anọ Haji Asatu Kamara Pinto nọchitere anya ya kwuru na ọgbakọ ahụ enyochala ike na iri mperi dị na njikọta nke obodo ka e wee meta okwu gbasara ego maka uto na ịdị n'otu na Mbore. Ụfọdụ ndị sonyere na ya bụ ọgbakọ nke gụnyere onye bụbu Director General West African Monetary Agency Ọkammụta Mohammed Ndiaye, onye omebe iwu Nigeria Ali Ndume, omebe iwu Liberia Clarence Massacoy kwuru na ọ dị mkpa ime ka ọkwụkwọ ụgwọ na ECOWAS na-arụ ọrụ ọfụma ka ọ wee kwụsị mgbochi nyere ahịa asụsụ na ịdị n'otu nke obodo. Site na Abuja, Princess Ekwi Ajide, akụkọ ụwa ABS.